Ada Igbo bụ sọ mma, ekike ga-abụ ka elelebe eje ọrụ. Gwakene m nri kacha amasị gị na ihe mere nri a ji na-amasị gị. Nri kacha amasị m bụ ofe mpoto na akpụ mmanụ. Nri ndị a ebekwa? Ọ nri ndị abọba anyị n'ubi. Ọbọkwa obere ihe. Nke a bụ ihe na-amasị gị. Ka ka arụ si adị gị mgbe i jee? Arụ na-adị na-asọ m polina ma ndị chee ya. Are you serious? Unu anụgo na ọ sị na arụ na-asọ ya polina o. Ọ bụkwara na ya bụ nri na-amasị gị, tinyere anyị ya n'ọdụ ozi. Ada Igbo, daalụ. A sị ka njikere gị, kedu nri kacha amasị gị nke ahụ ọ na-abịa ihe ịrarụbasa ụra? Kacha amasị m bụ ji na agwa. Ọ sị na ji na agwa, ka ị si wee hụkwanụ ya n'anya? Afọ m ya n'anya nke ukwuu. Ọ na-amasị m na nrie ya. Ọ na-atọ m ezigbo ụtọ. Iri chekwa n'ihi na arahụkwa ezigbo ụra. M na-arahụ ụra ka nwaanyị mụrụ. Ngwa daalụ, jisie ike. Lekerenụ nwaanyị ugwu na-asụ Igbo ka anyị mara kene nri na-amasị nwaanyị ugwu na-asụ Igbo. Nne, kedu nri na-amasị chacha gị na nri niile e nwegasịrị n'ala Igbo? Osikapa na ji. Ọ sị na osikapa na ji. Ka o si adị gị n'arụ ma ị na-eri? Na-eri ọ na-enye m obi aṅụrị. Na-eme m ahụ na pọrị. You and food all the time. Ọ sị na ọ na-emere arụ polina. O nwekwara ihe ya bụ osikapa na ji na-enye mmadụ n'ahụ? Ọ na-enye mmadụ ike. Ọ bụ na asụ ya bụ ji asụ, ị ga-eri nwunye Ọfụma. Nwaanyị si ugwu na-asụ Igbo, daalụ. Ụmụnne nọ n'etiti anyị, biko nne, ke nri kacha amasị gị na nri ndị Igbo? Abacha. Ọ sị na abacha bụ nri ndị ebekwa? Eziagụ na udu. Adị ka ịbụ onye Eziagụ maọbụ Udu? Mba, ọ bụkwa onye Eziagụ bụ. Mana nri ha na-amasị? Nke a dịkwa egwu. Asa nwa, keekwanụ nri na-amasị gị na nri ndị Igbo niile? Ji ahụrụ ahụ na mmanụ. Onye nke a nwekwara anya ukwu, ọ sị na ji ahụrụ ahụ na mmanụ. Ka ihe a na-atinyegasị n'ime ya bụ mmanụ oge eji eri ji? A na-etinye ya ụkpaka nke ndị be anyị na-akpọ ụgba. A na-etinye ya yabasị nke ndị bekee na-akpọ onions. A na-etinyekwu ya ose mmiri nke ndị bekee kpọrọ fresh pepper. A na-etinyekwu ya mmanụ nri nke ndị bekee kpọkwa red oil. Mgbe ejikwa akwado ihe nwa karịrị akarị. Unu anụla n'ihi onye nke a si na gịnị? Ji ahụrụ n'ọkụ. Nwanne anyị nwaanyị nke asị anyị na gịnị? Abacha. Gị nwazikwa nke ka gị mma, tinyere anyị ya n'ọdụ ozi. Daalụ.